Eze mo yiki. Oje. Na mo wa mo. Ewo. Ezege ogenwa. Biagodi. Ezege nwanne m. Bia biko. Imo obodo adịlọ mma. Kezi ihe na-eme. Almost 2 months now. Lazim afọ gị. Ọ dịkwa na mma. Iya wota. Na Dibia highway. Iyi. Nkọrụ gị ife ngabiga imerụ m ebele. Nkọrụ gị ife mfụ for 1 month and imerụ m ebele. Mmadụ kala obi wee memu bezega. Anu ka ikputa na China. Memu ndo obi for 1 month and. Ido ogbi na ekwu okwu. Chimu. Adịma ekwu okwu adịma anụ ife. 1 month and. Kekwe n'ihe imere onye anwa. Ogwe ndị na-efiru na ha ka ga-agwọ ọgwụ. Ndị na-efiru na ha bụ ọgwụ. Irotezi kedụ ma afịa. Bagel nso na school. Nso na secondary school. Ugbo ego nke dị ọcha. Yes na. Ọkwa onye a na-anụ ya o. Ajọsụ njekwukwu ugbo ego ka m wee the last one ka obi dị m manya jidebezie nnọọ. Ntịzi egwere na ajụsịman gwa m okwu mkparị anya nwoke eme m ndị ogbi o. Adị m ekwu kwado m ife. For 1 month and. Hey! Ana m n'obodo anụnwa obi ka mmadụ omee gị ide ogbi. Eze gị kpere abịa gwa m. Ife na-eme ndị be anyị bụ onye amụma adịla adịlela na nna. I nwere ịdị mmadụ dị ka m ga-egbu nkịtị. Kedu ka m mesi wee besi gwa gị m dịga na-asị gị ebebe ka ma gwa gị na onye mmemme. Bịagodi ma ebebe ma ebụra na họta. Revenge ọkịta bụ revenge. Ihe mmemme dị man ka m chọọ na. Wetuo onu say no more. Eso ụfọdụ mana esugba dị ka m nwere egbogbo mana egbe ụdị mmadụ egbo ma nshi. Ọ bụrụ ihe egbe. Ilugo na nke mụ and ụkwụ iji bịa nke ị ga-eji na ga-aka ya nwa. Jekonuko boys butere ya taa butere m ebe anụnwa. Buru ya eburu bịa egwu n'oge Jekonuko boys. Mburu ya bịa. Buru ya bịa. Anyị buru si ebe anyị nwere eme gị. Mgbe ibu ya bịagodi hapụzie ife m ga-eji ya mee. Eniri m ka ọ bụrụ ngwụrụ ịkwụ ọnya. Nya aki a na-abụ okpe ya na-abụ ya pụọ apụ. Ọ dịzie ka oisi. Eze gị ife m ga-eme ya abụrọ ife m ga-agwa gị. Butegodiri m ya hie. Jee bute that idiot. Ka m gwa ya na ị nwere mmadụ. Ngwa ka m kpọọ my guy senator na Oli Baba. Ozugbo. Ka anyị buru the man bịa ebe a. Ka nọsesi dị yard. Ịmụkwara ụwa bụ ị na-anụ ife na-ekwu okwu ịmadị ọma chiri mere gị ma ị na-afụ ụzọ. Mmadụ na-ekwu okwu nne ha ọ dị ka ndị a na-eme. Hai! Ọkwa na ego anyị nwere bụ the problem. Abana masị gị gwọọrọ m ọgwụ ego isi m na-egbu ọba. Agwala nga ọgwụ ego alụwatala ọrụ mana very soon anya ize ya ka m na-eche kịta. Ka je butie. Jee butie. Ka butie na shirani gị ka m butie. Butie ya ebe o nwere ebe m adịghị alụ ọrụ buru ya bịa hia. Daddy ihe bụ ihe anụ. Anyị ebutie kịta. Lekwe m anya kechikweni ya ọnụ. Kechikweni ya ọnụ maka iti mkpu. Amakwa m ihe m ji ekwu obodo adịghị amụ ike polisi adịkwa ha m. Mmagwa ha bịa nwude statement. Kechikwe ya ọnụ. Ejidekwa unu na-ejewe station. Kechikwe ya ọnụ. Ike m ji ejekwa okwu polisi adịghị m. What nonsense? Kevin engineer na eme. Kevin nonsense engineer no na alụ m ebe a. Can you imagine? Negodanya. Engineer no wajikwa me egwu ga rubbish on alifa. Nego staff from engineer na alụ m nwa bi ya. This nonsense engineer ji me egwu ga the rubbish bukwa ni ya. Oh my God, and go 1 bag of cement. Never the western block. Get the rubbish bukwa ni ya. Engineer no one can make change. No, I can't take this. Because all engineer no on a phone. Why that nonsense man on a phone? No, what nonsense? You are the come come take you good in him, come on on there. What nonsense? Hello, engineer. Yeah, no. Only see. Onye isi ebe ọ nọzi ọkwa mụ na ya na-abọkwu ebe kịta onye isi Onye ike Onye na-enye ebe a. busani ya na Na-enye ebe a. Bupuni ya Jesus mo ọkwa na mmadụ ewuche m mba ọkwa kodo ọkwa mmadụ ọkwa kodo ọbara Jizọs onye ka m mejọrọ ama m ikwu nne m